obodo muda nwa dị mma obodo muda odogwu Obyno Okafọ oke nwa si n'obosi anụmanụ ndidi na London bịa ilimo onye Chukwu meleze eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza Obyno Okafọ oke nwa si n'obosi anụmanụ ndidi na London bịa ilimo onye Chukwu meleze eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza obodo kunienu onye ọ dị pụta ọgbọ na-egwu ike dapụta n'ọgbọ egwu ndị nwere ego deje n'obodo oyibo jelu owelu ndidi sobe ụwa ọ dịlifa mma ndị jiri ndidi sobe ụwa wee sote ụwa ife onye welu ndidi mebe ụwa ụwa atọ onye ụtọ eze kwuchi na walọfịa ebulu mbata ka m bịawo ya ka mmanwụ n'odogwu nọ n'ọgbọ Obyno Maserati Obyno nwoke teghete ezigbo nwa fụlụ obodo ya n'anya fụ ụmụnne ya n'anya fụ ụmụ ibe n'anya Obyno chọrọ mma aka Chukwu Okafọ mụlụ Obyno jekesi n'obosi ebe ka egwu na-eje n'obi ji aka si odogwu mesịrị na mmụọ mana anyị ka na-elote odogwu maka ifeọma omelu n'onyelu ụmụ nwanyị mma n'ụlọ jekesi afọ mụlụ Obyno Maserati mama na ị ga-adịla anyị amụlụ Obyno na Lokoja otosia wee gosi akwụkwọ sụba afịa ndị a na-asụ sụọ anya obere oge chebe obodo oyibo ebe nwata na-agba mbọ ka ife wee kasịa mma ịma na ọkụkụ ya bụ oke na dị na-eju wee kpaba ike Obyno Maserati ọ dị na nwata kpaba ike Obyno Okafọ oke nwa si n'obosi anụ nwelu ndidi na London bịa ilimo onye Chukwu meleze eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza afọ onye bala ụba dịka ọpụta baba ụba ife agba n'ụzọ eteka ife chiri nwoke rili nne mana ndidi bụ ọgwụ ụwa obi wee bata na London menụ wee karịa na London ọtụtụ ụzọ jesi ebute ego n'obodo oyibo ọ bụ agadi onye mma onye n'isi ụfọdụ na-efo n'elu ụfọdụ na-efo n'ikuku ụfọdụ na-ebu n'akpa ụfọdụ na-alụ ọlụ aka mgbagede ịnụzie maka nweta oposi Obyno Maserati na United Kingdom Obyno wee gbakọsịa wee chuzuo ịlụ ọlụ ya welie nwayọ ọzọ bụ ụwa maka na onye kwere ka ọra ebuli ekwela mma nna ya gala wulu ka chim ịkọwa but slow and steady na you win the race efi na-enwere ọdụ Chukwu na-achụlụ ya ijiji gbanụ alaja aka anyị etobe n'ugbo ebe onye ọsọ lụrụ ka onye ije ga-elu ugwa ọrụ sekuriti ka Obyno mata na London ruo onye ọtụtụ arọ ma ego ekwere abịa ruo onye ọtụtụ arọ ma ego ekwere abịa obi wee bebele enu akwa ọ bụ gịnị ka m mere ego Chukwu kele ụwa ịnọzikwari agbago m nnekwu mbọ ma nnekwu ego ekwere abịa kedu ibe mmeli ụwa
Alele akwa alele ya na-ebelego ọ dịkwa n'ofele haba Chineke gba nkịtị dịka ọ nọ n'ụla Chukwu gba nkịtị ọ dịka ọ na-ala n'ụla ọ ga-ebido ọrụ ya ndị jụrụ ajụ ga-ekwe ọnụ kwuru njọ n'ụwa ga-egbu mma Akpa Obinna na-agba ya elugo Chukwu nna na ntị obi n'igwe wee zite onye nzọpụta ọgwụ aka na-eti emelu ụwa Super Eagles defender na soccer international oji ọkpa agbata ego Kenneth wee bute ego bunye obi n'aka ya bido ofe na ọgbapịa ka eji mara Igbo ọlụ nche wee kwụsị Amago izu obi na-arụ ibe nke na ọbụ na nlọ Chukwu kele ụwa ọka ịdị ọgwụgwụ ụlọ anwụ ga-adịkwa ndụ ọzọ onye mana ọ ga-adị etuwa Obyno na-eti ama na ọ ga-eme Kenneth iwe omelụwa ọ ga-adịlị gị mma ịkpata akụ olibe akụ ife akụ emena gị onye na-achụ gị n'ụwa anya nwere ada oyi mama obi wee banye fashion Kenneth ebute connection imilikiti mi ndị na-agba Nigeria bọọlụ international ọnwa obi na-elesiva abịa ife niile maji eke ekike ndị odogwu ọba aka ọlụ Obyno nweka obosi ụkwala na Anambra Ndidi Wilfred onye ọma midfielder wusili ike oji ọkpa agbata ego ọkụ pasi ọwụrụ goolu aka awụọ Kelechi ihe a na-achọ senior man nwanne nkeme gaba n'ilu na ekwughị n'azụ ife na-agba na-adị m mma senior man ọyịmọma onye ọma Victor Osimhen goal scorer team motivator champion odogwu Obyno simuke n'ụlọ nja kedu maka Paul Ọnụachi Collins Chamidova nwanne m awazie m ndị odogwu ndị ji ọba ebuli ike anyị isi unu many more winnings Obinna Okafọ oke mmasị n'obosi anụ ụgbọelu mbidi na London bịa yilimo onye Chukwu mere eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza Obyno wee zụba afịa ego wee kalịa usoro na ndị ọ dị n'aka onye belu ụmụ ibe aka bunyebe ndị oyi ya n'ọkụ si onye ọbụla mebe ọfụma ọnwụ bụrụ bịa ndị eji ọlụ ọnwụ bụrụ bịa ndị eji ọlụ o nwere ụkụlọbụ na-ede ude na UK Obyno so n'ime ihe Igbo Ambassadors Club na United Kingdom Igbo Ambassadors Club ndị odogwu faineme gbasili ike obi wee galigo moto goli ọkasị akasị wee jegolu Maserati gbaba Maserati analụgo onye afanya ọ bụzi Obyno Maserati ịbịa na London ịbịa na England United Kingdom onye ọbụla na-ekwu Obyno Maserati Obinna Okafọ oke mmasị n'obosi
Chukwu ji lomo dị mma wee gozie Obyno n'obodo London. Osi mmuke n'elu ya ụmụnne ya ofu ọbala ofu elu. Chimezie Okafọ bụ nwanne m, Ijeọma Okafọ bụ nwanne m, Onyekachukwu Okafọ nwanne nke m, Tochukwu Okafọ bụ nwanne m. Ebulu m egwu ikede m banye ọka Chifu Ukochukwu Mmora, nwata ya na chi ya dị na mma n'Ọka Kingdom. Odogwu nwere Igbo bụ dike dị ebube. National President Igbo Ambassadors Club na United Kingdom, ndị nwe obodo enwe. High Chief Ifeanyi Chukwu Nebe, isi mmili na London. Ezomogo n'Owere ezuka ala Odogwu, nwoke siri ike na-eme ife siri ike. Ochendu ụmụ Igbo na London, isi mmili ododo, isi mmiri agatata. Chief Chinedu Obyno bụ ya, Ogbuefi dakwasị enyi 1 n'Ọka Kingdom. Oke nwa amụrụ n'ụmụ na Ọka, CEO The Gabriels Limited na United Kingdom, yana Bromley Farms Limited na Port Harcourt. Iso na ndị Jibilio. Kedu maka Chief Onyekachukwu Ilanya, Ọdụ Ọka 1, Ọdụ Nze n'Ọka, Italian Nogoma, ịgbasiri ike. Chief Ubarudu Mmora, ebe Ọka ji eje ọgụ nkike bụ na-akpọ. Onye oyibo na dị mma n'ọnụ ya, onye eziokwu ga-abịa ụwa ọzọ. Michael Chukwuemeka nnọsi ike, Ebube Ọka ndị ga-adị ya. Ebube mara Ọka, onye ụmụnaga Ọka, Ebube dịka oyime. Tuonunye Ebube Ọka, tuonunye Ebube Ọka. Anaba m Ulieke ka nje nzute oyime Chinwe ike Ikueze Odogwu, Mayor na London, Akụebinye nke izizi na Luli. Chentu Giant nwa mama onye akpụ oge nne mụrụ gị mụrụ Odogwu. Chief Franklin Ugochukwu Mmadụfọ, enyi ọha 1 n'Ihite Ọkpala n'Imo State. Insurance host anyị ji eje na London na United Kingdom. Anya na Abia State yo, isi ala ngwa ka anyị na-eje. Oya ka mụ Benadi Ọnụọha bịa, Ibo Omelọra gburugburu. Onye akpọrọ Omelọra o nwere ife ọ na-eme, Abia State Omelọra na nkiri. Biko Omelọgọ gaba n'ihu, maka elozọ Igwe OSINACHI. Ekene dịrị mmiri mara ugo na agụrụ. Chief Mmadụbike Egwuọnwụ, Assistant Secretary Igbo Ambassadors Club na United Kingdom. Chief Uchenna Kubike sokwa ahụ, Ogbuefi Ifechukwu na-eme na ala ụka. Ụmụnna Nwezuakụ 1, Ọga 1010 n'obi eziokwu ka ị nọ na China. High Chief Obinna Michael Okorie, Ọbata ihe adị nke izizi n'ihi agwa Owere. Aha eji aga mba nke mbụ n'izuochi. Obyno na-ekene unu niile. Chuka Phil Ebozie, Agba Ogidi 1 n'Ọnịcha. Kabiesi of Black Heat, Oke Mmadụ, CEO Silver and Restaurants, ebe anyị na-alacha aka na London.
Elia Tata Nobosi, Pioneer President, Obosi Forum, the United Kingdom and Ireland. Obyno Nekenu Rino, Evans Nimo, the Kennedy Ligo, Dike Nibo 1. Asia one na talk is a general. No moon notch, local government. Alpha Lounge and Olympic Entertainment na UK in Obyno. Isu chukwu menuko onye chike melebele n'isobu exchange rate na UK. Obyno simoke n'ụlọ aye obodo muta nwa dị mma obodo muta odogwu Obyno kafọ oke mmasị n'obosi anụ melu ndidi na London bịa yilimo onye chukwu mere eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza. Obyno kafọ oke mmasị n'obosi anụ melu ndidi na London bịa yilimo onye chukwu mere eze ka ọ ga-abụ Obyno Maserati n'obodo Eliza.